ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe a na pastọ onye Sabati anụnwa na ọtụkwara arụ na ndị ọ nakọja anafa aka nkụ ụmụ nwaanyị ajaduo nakọja anafa ma ụmụ ndị ahụ o mefuru anya ma ndị gherere ala wee pụọ ma ndị gbafuru agbafu ma ndị amadụ na onye bụ pastọ gburu nke bụzi na afọ ozi ndị agha anya ọzọ wee ruo tata. Bịakwanụ ka nkọrụ na ife na-afịa n'obodo ahụ na ya bụ ife ka na-afịakwa o wee bụ na onye unu furu bufo ma eji alahụ ụra ka a na-akọwa na dịka a na-akụkpọsị ụlọ ya bụ pastọ onye nke ji aka odo wee kugbuo ụmụazị ịnọ ma mafa hapụrụ n'ụlọ wee jebe afịa. Aka m ya akọrọ unu ife ndị mmadụ na-ekwu na kọmentị gbasalụ mama ụmụazị ahụ maka na unu mana mgbe ahụ eme mama ụmụazị ahụ intaviu nọọsị na pastọ anụnwa bara ofu nwa ya afa onye nke a na-akpọ Chinedu andị na afa ya bụ pastọ bụkwa Chinedu. O nwee ife mmadụ kọmentịrị ebe ahụ mana ka nkogoduru unu gbasalụ fom anụnwa onye abụ wee na bie wee na-akọwa ka nwoke a buru fom a wee naruo na be ya na amakwa ife mere nwoke wee tikwa aka wee burukwa fom wee buchi ya takwa azụ wee sị na ya ebuzikwa nke bụzi na ndị n'ebe ahụ nọzi wee na-amụ ya amụ wee na-asị ya ide pụrụ ide show ka o si wee buchi ya takwa nya bụ fom azụ na ya burukwa nwoke sị na ya ebuzi bukọrọkwa ya wee jatọwa ebe a na-akụkpọsị ya bụ ụlọ sị na ya ebuzikwa. O wee bụrụ na ụnụ anụnwa ụnụ na-afụ ebe edelu aka onye wetalụ ewerie wee so ya ka mama ya anụnwa ụnụ na-afụ ebe a na-akọwa na di ya anwụgo andị na sinsi di ya nwụrụ na pastọ anụnwa bụ pastọ Solomon bụ onye Sabati na o kweghị ya ka ọ ṅụrụ mmiri towe iko na ọ manyitere wee bịa wee sị na ana anụnwa bụzikwa na ana ya bụ pastọ na nwa nwaanyị anụnwa onye nke a na-agba afa m na o lesịrị ya nya bụ ana ewesị ya na ya weta akwụkwọ afa m ji wee lesị ya na igosikwana na afa m lesịrị ya na pastọ enwekwa akwụkwọ wetara na nwa nwaanyị anụnwa onye nke o si ilesịrị ya na afọ ozikwa ya bụ nke nwoke wee ruo tata na amazikwa na ọ dị ndụ na ọ nwụrụ anwụ. Nwaanyị a wee na-akọwa na nwa ya nwoke unu na-afụ ebe a kwudeberie na ife kpatakwa nwa ya nwoke a ji wee dị ndụ bụ na mgbe a ga ife a na-eme na nwa ya nwoke a nọ na Lagos steeti. Nwa ya nwoke a si ya ka ọ nata o si anya natakwa na pastọ anụnwa egbuo ya na ya nọrụkwa ebe ahụ ọ nọ n'ọkwa ya kpatara na onye nke a dị ndụ tata unu na-afụ ebe anụnwa na-enwere ụdị ọkpara ya na onye nke ahụ na-afọ ozikwa ya anya na o mebere ka onye na-ayị ala wee pụọ na wee ruo tata na afọ ozikwa onye nke agha anya ọzọ na onye nke nwa pastọ si na onye alesịrị ya na afọ ozikwa ya anya ọzọ wee ruo kịta anụnwa ọzọ na ahazikwa anụ onie na nya na ọkpọ na odi na fonu na amadịrị ebe ọ nọ ọ dị ndụ ọ nwụrụ anwụ na fa amazikwa onye ka pastọ jezi na ana ahụ wee dee ya aka onye wetara ewerie wee so ya wee jee n'ime ana ahụ lụọ ya sefcon nya ọdụka one room and parlour ka one room with toilet and bathroom lụọ ya gbachikọ ya fensi hapịa. Obulokwoso otu onye ka pastọ anara anaghị obulokwoso otu ebe ka pastọ nwere ụlọ obulodo otu ebe ka pastọ nwere branch ụlọ ka nkụ ana ka nkụ ndị niile ọ nakọji anafa na-apụtazi kịta anụnwa ndị gọọmenti na-enyechi ya fanya azụ. Nwaanyị unu na-afụ ebe a kịta enyechi ya gị ya na ya azụ ajụrụ ya na ọchọ ka akụkpọ fensị ahụ ka ọchọ ka ahapụ ya. Nwaanyị sị na ọchọ dị fensị na onwe dị ife ọchọ ife ọbụla pastọ rụ n'ime ebe ahụ na-asị kụkpọsịa ya na ya achọghọ ka ya jekwa kọbakwa nri na ya andị na-enwekwala anụ ọzọ pastọ na jekwa ya n'ebe ahụ pastọ nwere ụlọ ụka na ihu ebe ahụ ebe nwa na-alụrụ shọpụ ka ọsị nọstọ n'ọfa nwa nwunye gọọmenti enyegokwa ọda ka eje kụkpọsịcha ife niile ọ lụrụ ebe ahụ ka nwaanyị mmadụ na ụmụ ya werụkwa anafa baki. Nke anụnwa unu na-afụ ebe a kịta bụkwa ebe ọzọ pastọ alụkwala ụlọ ana ndị ogbe niile anụnwa ọ nakọjefanya andị ndị nwa difa na-anwụ anwụ onye ma na pastọ na-egbu wee na-anakọrọfa ana ndị nwa ya dalala wee pụọ onye ma na onye akụrụfala ndị nwa gbafuru agbafu ọ sị na ọ lesịrị fana na afọ ọzịfa onye ma na ọpịgbugbo efa soso Chineke bi n'eluigwe ma branchị nwoke a ka nkụ ụnụ ụka ya niile akụkpọsịcha afa ncha niile unu mana ebe ọ nọ wee gbuo ụmụazị na anụnwa na ọ bụghị ebe a bụ na main chọọchị ya na ebe a bụ branchị ya bifo wee gbafere wee jezie na main chọọchị ya nke anụnwa mmiri dị na weelụ ebe niile ahụ gọọmenti na-akụrisi fa ncha n'ọkwa na ife mmadụ anyị afụkwana nsị ka m wetakwara unu n'ọkwa update amadụmanụ nya amadụmọnụ anyị ewepụta n'ihu akwụkwọ ghara ife a na-akụkpọ ka nkụ branchị ebe o nwegasịrị ka nkụ. Nke ọzọ wee bụrụ maka kọmentị mmadụ kọmentịrị unu mana mgbe a jụrụ mama ụmụazị anụnwa ajụjụ onye nke anụnwa pastọ ji aka odo wee kugbuo ụmụ ya ịnọ na ya bụ nwaanyị na-akọwa na fa na pastọ anụnwa ma ọfụma ya na fa bụ 5 and 6 na ife ọbụla merube nwaanyị na nwaanyị na-akọrọ ya pastọ ivun na mgbe ahụ ụmụazị ya furu a na-achọfa achọ na o jekwa gwa pastọ si ya na aya afụfa na o nweghị ife merie. O nwere onye nọ na kọmentị wee na-ekwu okwu unu mana pastọ anụnwa na afa ya bụ pastọ Solomon Chinedu Ezedike. Nwaanyị wee na-akọwa
na-enwelu nwa ya pastọ anụnwa bara afa na ife pastọ anụnwa bara nwa ya bụ Chiedu and na ya bụ nwa sokwa na ndị pastọ anụnwa ji aka odo wee kụgbuo ya. Unu echetara na ya bụ nwaanyị si na o nwere onye ya na pastọ a na-alụkọ ọrụ na onye ahụ na-abịa emewa ya na-etinye ife kọsị na ọ na-eme ya nke nwa na-eme ya nke ọzọ. O wee jekwuru pastọ wee sị ya na nwa ọrụ gị anụnwa na-abịa eyi m egwu na ya chụọ ya. Pastọ sị na ya achụ ya na ọ na-anabata mmadụ kọsị na ọ na-eme gịnị na ebe a bụ ụlọ ụka. So the person fụchara interview ahụ emere nwaanyị wee na-asị kedu ka pastọ si wee ba nwa nwaanyị ahụ Chiedu na afa pastọ bụkwa Chiedu na nwaanyị achọghị ikwu ife jikọrọ ya na pastọ n'oduka o nwere ife jikọrọ fa aida na ọnya bụ pastọ mụrụ ya bụ nwa maọbụ no I don't know mana ife kọmentị ka m chọrọ ikwu ọ bụ pastọ mụrụ nwa ọ bụghị ya mụrụ nwa ọnya nwa ya enyezi ya ikikele iji wee gbusisi ụmụazị ahụ. Ụmụazị onwe ifefa ma efa ọ bụrụgodi ya mụrụ fa ụmụazị ọyọfa kpọpụta ụwa kwa ya je buru utu ya kpọpụta fa ụwa ọ bụgodi ya mụrụ fa onwe ife na-eselu mama fa na papa ụmụazị ahụ ọ na-eselu fa na ụmụazị ahụ ka ife nwere ike ime pastọ o gbuo ụmụazị ahụ ọ bụgodu nyanwa mụrụ ya o nweghị ikikele o nweghị right igbu ụmụazị ahụ ncha ncha. Kịta anụnwa gịnị na-eme ya ebee ka ọ nọ okwu ọnụ na nga ọdụ ụnụ ka ọ ya apụta agwọ na ife o nyoro ehurugo.